Aha, ewe ndị ọma nwe m ekene m ụnụ. Ana m ekene ụnụ aṅụrị ụbọchị ịfụnanya nke a kpọrọ Valentine's Day n'onu ndị iti. Onye na-anụ onye ya bụ Maazị Chukwuka Obiajulu. Anyị bụ akwụkwọ ndị ụlọ ọrụ na-asụ Igbo TV nọ n'ọgbọ. Ọ bụ akwụkwọ na-anụ onye ya. Ụbọchị dịka taa ndị na-akwalite asụsụ na omenala Igbo. Anyị kwere kwesị ike na asụsụ Igbo agaghị anwụ. Ụbọchị dịka taa dịka anyị pụtara n'ilo, anyị si ka anyị dajụrụtụ mfu mmadụ na mmadụ abụọ ajụjụ n'ilo. Dịka anyị na-aga, onye anyị na-anọ tata bụ ofu nwa amadi Igbo ji eme ọnụ, o tozu etozu bụrụ dimba afọ ogologo imi ya. Dịka ọ dị ugbu a, biko ka unu soro m zute onye a. Ekene m gị Odogwu. Ndewo. Biko gwakena onye kedu aha gị, onye ka ị bụ, kọwara anyị onwe gị. Na mgbe afọ mbụ chi isi n'ụwa ọma Igbo ka ejiri igwe Sokoto wee mara onye ihe asụsụ na omenala Igbo na-adị mma ya, ihe ọbụla gbasara Igbo na-agụ m agụụ n'obi. Eze akpụrụ enwe ọrụ izizi na Lekki. Ndewo. Igwe Wilson Igwu ụwa ọma nke eji igwe Sokoto Rokoto wee mara. Daalụ hinne nnọọ. Dịka ọ dị ugbu a na-egbughị oge maka na ama m na ije dị gị n'ụkwụ n'ebe etufuru oge gị ihe nne. Ha nwere obere ajụjụ nsị ka njụrụtụ gị. Ajụjụ nsị ka njụ gị wee bụrụ dịka ịbụ okenye wee tokwatoru ebe itoro ugbu a, ị gbatụla nwaanyị enyi mbụ ọjụ ịnabata enyi were ka ị gbara ịmagonu gbatụla nwaanyị enyi mbụ ọjụ uwe ka iwe. Nke bụ eziokwu bụ na oge mbụ ọ na-abụ mgbatụ nwaanyị enyi ya jụ, ọ na-ewute m, mana ihe mere na ọ na-ewutezi m mbọsị nna m kpọrọ m wee tụba m n'oche wee sị m na ọ bụ na nwaanyị kwere m, o kwetere ego m, ọ bụkwana na ọ jụfụrụ m ego. So sinsi ahụ ọ bụ na mgba nwaanyị enyi o kwere, obi ga-adị m mma, ọ jụkwanụ obi ga-adị m mma, maka na ọ bụ na o kwere ego m ji abụ, ma ọ jụkwanụ ego m ji adịrị m. Etu a ka ọ dị. Ọ bụrụ na nwaanyị kwere, o kwetere ego ya. Ọ bụrụ na nwaanyị ajụkwana enyi, ọ jụrụ ego ya. Na nkọwa okwu ya, ọ na-akọwa na isi dịrị mma dịkwara agụba, maka na udene kwuru okwu wee sị na nwa ya na-aya ahụ na nke ọbụla o mere dị ya mma, ọnwụ anwụọ ọghọrịa nne, ọ dịkwanụ ndụ ọ bụrụ ya nwa. Dara ebe o buru ibu. Obi dị anyị ụtọ inye anyị obere ohere gị iji kparịta. Ọ ga-amasịkwa anyị ịnụtakwa oge ọzọ. So ka ọ dị ugbu a, na-atawa ụbọchị ịhụnanya, kedu ndụmọdụ nwere inye ụmụ ntorobịa na-eto eto n'ụlọ agbọghọbịa na-eto eto? Ndụmọdụ nwere inye ha bụ ịma na ka anyị si wee ghọta ịfụnanya mgbe ndị ochie, dịka otu nna m si wee kọrọ dịzi iche n'ibe m na-afụ na nke ndị ugbu a. Na mgbe ndị ochie, ụbọchị dịka taa a na-akpọ ụbọchị ịfụnanya bụ ụbọchị ị ga-eji wepụta obi gị wee cheta ndị dị ka nne gị ma nna gị ma ụmụnne gị. Mana taa anyị jiziri mụrụ ụbọchị eji arahara di, nwoke na nwaanyị ji afụ onwe ha ara di. Ọ ihe anyị jiziri ewere mere na nke ikpeazụ a, mana ọ bụ otu a ka ọ dị n'anya Adam, otu nna m si wee kọrọ m. Ụbọchị taa ka iji egosi onye agbata obi gị na nga fụkwara na ya n'anya ba iwere ofu ihe ma ihe abụọ ganye esi ya were nọsi ike n'ụbọchị taa. Ọ dị mma. Ịma ọ na-abụ ochie dike chụọ aja, ọ dịka ewere nye ndị mmụọ n'aka. Dara ebe o buru ibu. Obi dị anyị ụtọ maka obere ohere gị nyere anyị. Mana chetakwa na ọ bụ n'oge ndị Igbo na TV na-asụ Igbo, na ọ bụ ya ka anyị si na-ewetara gị ozi ya. Gedekwa ntị o. Ụbọchị tata nwa ụbọchị ịfụnanya, ọ bụ tata, ọ bụ sọsọ ụbọchị tata ka ọ bụ. Emekwana mebe oge kwesịrị ime, maka na kama rijuo afọ dachi ụzọ, ọ ka mma na ka anyị bụrụ ọnụ wee dị ndụ. Dara ebe o buru ibu. Chetakwa binyere anyị aka n'ebe edere sọbskraịb. Chetakwa ndị enyi gị ka abịa na-ekiri ma ebe na-ekiri. Ọ bụ na na-asụ Igbo TV ka ọ na-abụ. Ndewo. Dịka ị na-eto nwoke ọ gbatụla gị enyi mgbe mbụ ime ka ha na-akpọ IGG initial gara n'olu ndị iti.
maka na ọ bụ ihe dịbara adị ka ọ bụ nwoke ọgbatala gị enyi mbụ emetụ nganga metụ ngala dịka nwaanyị wee chekwa ka o chiatakwa azụ bịa jụkwa gị ọzọ emechazie nwoke ahụ chiatazi azụ o wutebe gị ihe dị otu o metụla mbụ n'akụkụ ihe mee nọ bụ ọkwanụ nwoke ya agba nwaanyị asa na ọ bụrụ nwaanyị agba nwoke asa mana ihe dị na ya bụ onwenubeghị nwoke gbara m nwa ya bụ nwa ja ya asa mechaa akwụkwa owutebe m enyi maka na onye mmadụ chọrọ ka o ya anagide wee nabata ọ bụrụ na onye bịara ịgba nwa ja ya asa ọ bụrụ na mmụọ m anabatara ya mepee ọnọdụ ya na adịghị m interested na ndị ndị tidokwala onwe ya mụnwa tidokwa nke etu a ka ọ dị ọ sị na ọ bụ eziokwu na a na-abụrụkwa ekwuerikwa mana enwebeghị nke mere otu ahụ bụ na onye ahụ gbara ya o mepụtakwa nke ahụ ji wee bụrụ nwa ada onye ahụ echiatazi azụ wee wutebi ya wee gụnye na ọ bụ ihe otu Chineke si kee ya nwoke kwesịrị ịga bụ nwa ada ekwutukwa okwu ọ dị mma dịka ọ dị dịka a na-eme mmemme a n'ụbọchị nke taa n'otu isi afụ ya kedu ihe ị ghọtara ma kedu ihe ị chere ma kedu ndụmọdụ ị nwere ike inye ụmụaka na-eto eto banyere mmemme anyị na-eme n'ụbọchị taa? Ihe nwere ịbụ ha bụ emume a na-akpọ St. Valentine abụrụ emume eji ọfọtọkọ aka were na-eme ihe a bụ emume ịfụnanya emume nwanne ji achọkwa nwanne ya emume ọ ga-abụ ọ bụrụ na a na-eme ọ bụrụ na o nwere ihe nwere dị ịbụa iji ya eleta onye nwere nke o nwere ọ bụ ya bụ emume bụ Valentine ya ndụmọdụ na-enye ha abụ ha eso na ndị ụwa na-eme ma ọ bụ na onye nke a na-abụ nwechi usoro ndị enyi nwoke jewara ka je na-akwa iko na ọ bụghị onye ejikọta ya wee mebe emume ịfụnanya emume ịfụnanya abụ iji lekọta nwanne gị na nwanne gị onye na-akpọtụrụbeghị mbụ isi ka ị kpọọ ya ka ị mara ka o mere ma ọ bụ ijee n'ụlọ ọgwụ eleta ndị arụ na-adịrọ ihe a bụ emume eji maka ya wee na-eleta mmadụ ilekọta mmadụ na mmadụ ọnya bụ ịfụnanya anyị ebe o buru ibu ịtalụ ụkwa jaa eze maka na ọ bụrụ ihe a bụrụ izu agbakọta n'izu onye ntị ike anụ ya dara ebe o buru ibu ọ sị na ihe abụrụ mmemme mgbe a na-eji ebigeri ndụ emebiri ihe isi nkọwa okwu ya wee bụrụ kama eriju afọ dachi ụzọ ọ ka mma na ịpụrụ ọnụ megịnị wee dị ndụ emume ịfụnanya nke a kpọrọ St. Valentine's Day ụbọchị eji egosi ịfụnanya ụbọchị eji egosi ndị na-enwe ka ọha ha nleta ha mekwe ka ha mata na ha so dara ebe o buru ibu ma chetakwa ọ ka bụkwa na-asụ Igbo TV ka ozi a si na-abịara gị echefukwa na ibinyere anyị aka n'ebe ahụ edere sọskraịb ma pinyekwa aka na mgbịrịmgba dị n'akụkụ ya maka mgbe ọbụla anyị ga-etinye onyonyo ọhụrụ asụsụ Igbo agaghị anwụ anyị ga na-asụ Igbo na-eme Igbo wee gwakwa ha sị ha ndị ha gbara mmasị na asụ Igbo ga-anwụ asụ Igbo agaghị anwụ dara ebe o buru ibu ka ọ dị kemgbe eji na-eme emume Valentine eji na-eme emume ịfụnanya enwetụla onye nyere onyinye enwetụla onye nyere gị onyinye mbụ oke onye be gị enyego gị onyinye kedu ụdị ihe o nyere gị dịka onyinye n'ụbọchị a ọgịnịdị onye be ya oriakụ ya o ji ego o gburu ya azụ nna m obere ihe chetakwa na ọ bụ na TV na-asụ Igbo ka anyị nọ ebe ihe niile na-eme ọ bụ ndị agha na-ekwu okwu kwuru sị na site ugbu a ruo n'afọ 12 na-abịa abịa na asụsụ Igbo ga-abụ ihe echefuru echefu anyị gwakwa ha na asụsụ Igbo agaghị anwụ na anyị nwa bụ ndị Igbo na anyị ga na-asụ Igbo anyị nwa bụ Igbo ka anyị ji wee biri asụsụ Igbo agaghị anwụ ọ bụ ya ka anyị nọ n'ụbọchị nke taa na-aga na-ajụtụ ndị mmadụ ajụjụ ka anyị ga mata na asụsụ Igbo enwerata ike ewu dịka otu ugbu a sonyere anyị na chanel anyị YouTube chanel anyị echefukwa na ibinye aka n'ebe ahụ dị sọskraịb atakwa ndị enyi dara ebe o buru ibu ọ ka bụkwa mụ nwa Maazị Chukwuka Obiadịlụ dara ebe o buru ibu